Destiny can delay, but it can't deny. Akọkọ ebe anyị na-akụrụ oge amagba ebe anyị na-akụrụ ọgaranya amagba ebe anyị na-akụrụ onye eze amagba ebe anyị na-akụrụ ndị mba amagba ọbụla ebe ị ga-ekwu onwe ya amagba onye chụwa gị ga-amụkwa amagba. Achọrọ m ikele Chief Dr. Ọdụkọ bịa Ọdụkọ na mba bịa ịhụrụ ya chi fire northern seat chọọ ezigbo ebe chikago bụ maịkị abụ ị ga-ahụ ndị ya kụjọ ọgụ.
lechekwe Chukwu ga-enyere m aka ndị na-agba mbọ lechekwe n'oge nke Chukwu na hụzere ka ndị mmadụ kwere nsị n'oge eluzuole chansị ya ihe gbakwara anyị sọka eluzuole chansị ya chọị ọkụ gara ibube ọjị dị ndụ ụtọ na-agba ya mbọ ọjị gara nọ ndụ ụtọ nọ na-agba ya mbọ chọrọ were ebe echi eche ịnụ si nwunye gị mụrụ nwaanyị si nwunye gị anwụrụ ụwa dịkwa ka orie ya hụzie ndị mmadụ ebilokwu ezi ihe onye a ehi agwụla akara dị ya ọ ga-agaghị arịrị ya ihe ndị agha wụcha ọkụ ụra n'ibube ụmụ nwa ihe ndị agha wụcha ọkụ ụra n'ibube onye bụkwere onye chi ala ebubele mbụ onye bụkwere onye chi ala ọgbabela aka ngọzi Chineke si n'aka Chukwu bịa egwu anyị na-akụzi n'aka Chukwu bịa akwa ọkụkọ akwa sila aka sị mmadụ na nwụ n'ụbọchị dị otu a ịmanaghị Chukwu kere ihe ịmanaghị Chukwu kere onye anyị zọrọ ahụ ịmanaghị Chukwu kere elele ụwa ebutere ejeghị ndị agha wụcha ọkụ na n'ikpube eze okporo ụwa ya agwaghị n'ọnụ anya anaghị ụmụnwa jimogu ezi nwa n'ihi tubọ ọkụ dara ibube ọkụ dara ibube ọkụ dara ibube nwanne m ọkụ dara ibube ọ dịkwa ihe mkperezi amakwana ihe mkpughe aka dị wụrụ ma ọbara ọbara amakwana ihe mkpughe aka dị wụrụ ma ọbara ọbara ọ dịghị ihe mkperezi akụkwara masị na ọ dịghị ihe mkperezi abakiri chilelu nkwụ bịa kpụọla ala ọkụkọ rọshia ya dị uwe ọkụkọ si na ọwụ ya ịkparaba ịkọ ọwụ ya ịkparaba ịkọ ọwụ ya ịkparaba ịkọ ọwụ ya ịkparaba kelere m injinia Imachi bụ recording studio mgberụ na lebi ogbu Mbaise injinia lebie anagudu ida aba leko kụfụna nkwa lebie Chineke nye m eletrik na-awụghị mkpalaka anyị tụrụ eletrik ọwụghị mkpalaka ọwụghị mkpalaka anyị tụrụ eletrik ọwụghị mkpalaka Chineke nye m eletrik na-awụghị mkpalaka anyị tụrụ eletrik ọwụghị mkpalaka Chineke nye m eletrik na-awụghị mkpalaka anyị tụrụ eletrik ọwụghị mkpalaka ọjị Igbo ọjị ọ na-awara eze asị Chineke nye m eletrik na-awụghị mkpalaka anyị tụrụ eletrik ọnụkọla mkpa Chukwu nye m eletrik na-awụghị mkpalaka anyị tụrụ eletrik na-awụghị mkpalaka onye ukwu ka Jehova dị onye ukwu ka Jehova bụ ị na-ala ọlọ gị kelekwe nwanne gị nwanne onye ukwu ka Jehova bụ ịgbakwa nwunye gị ọgbakwa nwunye gị iwere nwunye si abịa hụrụ m nwanne bịa
nwanne onye ukwu ị na-alụ ụlọ gị bịa ahụ nwanne onye ukwu ka Jehova bụ Chineke nye m eletrik na-awụghị mkpalaka anyị tụ eletrik na ọwụghị mkpalaka onye ọchịchị chịrị ọfụmalele ụwa wee eletrik nwaanyị gbara agwa ọma wee eletrik okorobịa na-akpa agwa dị mma wee eletrik ọ wee eletrik na ọwụghị mkpalaka Chineke nye m eletrik na-awụghị mkpalaka onye ukwu ga Jehova abụ ọfọ Chineke nye m eletrik na-awụghị mkpalaka nwatụ eletrik ọwụghị mkpalaka Chineke nye eletrik na-awụghị mkpalaka nwatụ eletrik onye ọchịchị mere ọfụma lelu ụwa bụ eletrik onye ọkọ na-eme ọfụma bụ eletrik onye ọkọ mere ọfụma bụ eletrik ọ bụ eletrik ọwụghị mkpalaka Chineke nye m eletrik na-awụghị mkpalaka anyị chọrọ eletrik ọwụghị mkpalaka onye awụ Alhaji Mbaise Efereshiki bi chairman Butchers Ayazu Butchers Ayazu Mbaise Butchers Association Vice Chairman Owerri Zone Cattle Dealers ọchịchị na-adị mma ma ọchịchị ọchịchị enwere onye riri n'ọrụ ya bụ fuo ya ọ nwere eletrik anyị na-achọ wọchị ya akọwa makacha ahụ ụzọ wọchị ya ndị ma ọwa ọkụ na-enye iwu anyị na-ahapụ jebe echi ọzọ anyị gawa jebe arụ ọzọ egbe arụ ha oge agaala mgbe anyị zuru mkpalaka mana ugbu a ọ bụ eletrik mkpalaka alala asị m eletrik abịala mkpalaka alala ya bụ eletrik abịala iwu ihe dị mma mmadụ ibe gị na-eme ji ikwe ndụ ganya ya gazie maka na ị na-ekwu ihe mere ọma na-eru aka nyekwa uche eletrik nke ọhụrụ mkpalaka yie ya otu Efereshiki bi anyị nọ na 8 years anyị nọ na second term anyị chọkwa ịga anyị chọkwa ịga tetọ na anyị ga-agalele onye ga-egbochi anyị n'ọrụ ọma anyị maka na anyị rụwa ọrụ ọma dị mma ya laa onye ọrụ ọma ga-agaliwu onye ọrụ ọma ga-achị onye ọrụ ọma ga-achị 20 years onye ọrụ ọma ga-achị 60 years onye ọrụ ọma ga-achị 24 years Iferishi iwu onye ọrụ ọma Iferishi iwu onye ọrụ ọma Iferishi iwu onye ọrụ ọma Iferishi gịrị ya asị Chineke nye m eletrik na ọwụghị mkpala mụnwa tụrụ eletrik ọwụghị mkpalaka Chineke nye eletrik na ọwụghị mkpalaka anyị tụrụ eletrik Chineke nye m eletrik na ọwụghị mkpalaka ọkụ otu eletrik ọwụghị mkpalaka anyị tụrụ eletrik na ọwụghị mkpalaka
You will want to don't pick. If you pick, I pick you. You will hear the mama the baby the about Tikon Uganda Gazi. Makamine me and no man the Lugaka. India will tell you India will Balaga. Heavyweight,